Igbo ndị ọma, ndị na-ege m ntị, deeme deeme, daalụkwanụ. Nke onye chiri ya zere. Ya dịrị onye ukwu mma, ya dịkwara onye nta mma. Egbe bere, ugo bere. Abụ m nwaafọ Igbo unu, Nnaọma Isaac Osu, na-ewetara unu oge nke ilu Igbo. Ọ bụ oge m wepụtara ka anyị ji tụgharịa uche n'ilu Igbo wee kọwakwa ilu ụfọdụ dịka ha ga na-apụta na ihe onyonyo a. Ilu dị mkpa n'ala Igbo nke ukwuu. Ọ bụ otu n'ime ejirimara ndị Igbo. Ndị okenye na-eji ya ekwu okwu ma ha na-akpa nkata. A na-eji ilu wee kụzie ihe mgbe ụfọdụ. A na-ejikwa ilu eme ka okwu toro ogologo wee bee nkenke. Oge ụfọdụ kwa, a na-eji ilu ezonarị ndị ofeke na ụmụntakịrị okwu dị mkpa a na-achọghị ka ha mara maka ya. Ya ka eji wee na-asị na a tụọrọ ọmara, ọ mara, mana a tụọrọ ofeke, o fere isi tinye n'ọhịa. Ndị okenye na-asị na ilu bụ mmanụ eji eri okwu. Ya ka m ji arịọ gị dịka nwa afọ Igbo ibe m, sonyesiere m ike ka anyị gwukene gwuba n'ilu Igbo, ilu Igbo, gwupụta ilu gbara ọkpụrụkpụ eji eri okwu. Ọ bụrụ na m bịa oge ọzọ, gee ntị ilu naabọ m na-agụpụta ugbu a, m ga-akọwa ya. Nke mbụ bụ na-asị, agbara aka azọ ala, onye ji ji a na-akọ. Nke abụọ na-asị na a na-ebu ụzọ azọta ala e wee zọwa ute. Ọ ga-aha m n'ọnụ otu a. Tupu m na-apụ, ka m rịọ gị bịanyere m aka n'ebe ahụ na-egosi na onyonyo a masịrị gị, kesakwara ya ndị ọzọ. Ọ bụrụ na e nwee otu uche ị chọrọ ịtụnye, ị deekwa ya n'ebe ahụ. Ọ ga-adị otu a ruo mgbe a ga-ahụ n'oge ọzọ. Ebe ọ bụla ị nọ n'akụkụ ụwa ọbụla, ka Chukwu nna chebe gị. Daalụ.